ka ire m tapara n'ọnụ ma ọ bụrụ na m echefu gị. Ka ire m tapara n'ọnụ ma ọ bụrụ na m echefu gị. N'akụkụ osimiri nke Babilọn ka anyị nọdụrụ ala bakwa mgbe anyị chetara Zayọn. Anyị kobere ụbọ akwara anyị n'elu osisi poplar nke dị n'akụkụ mmiri ahụ. Tapara n'ọnụ ma ọ bụrụ na m echefu gị. Ebe ahụ ka ndị dọtara anyị n'agha gwara anyị ka anyị kwere ha ukwe. Ndị na-emegbu anyị siri anyị mee ha obi ụtọ. Ha siri anyị kwere na anyị ukwe ụfọdụ, ukwe nke Zayọn. Tapara n'ọnụ ma ọ bụrụ na m echefu gị. Mana olee otu anyị ga-esi kwee ukwe nke dị nwenụ n'ala ndị mba ọzọ? Ọ bụrụ na m echefu gị, Jerusalem ka akarị m kpọnwụọ. Tapara n'ọnụ ma ọ bụrụ na m echefu gị. Ka ire m tapara n'ọnụ ma ọ bụrụ na m echefu gị. Ma ọ bụrụ na anaghị m ewere Jerusalem dịka ihe kacha enye m aṅụrị. Ka ire m tapara n'ọnụ ma ọ bụrụ na m echefu gị. Achọrọ m ime iwu gị, naanị gị ka m chọrọ ịma. Onye nwe m na chi m, ka ire m tapara n'ọnụ ma ọ bụrụ na m echefu gị. Yes, Lord.